Udo, Udo, Udo. This is the Master Prophet, young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader. The prophets and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufatna. Ndị Igbo ya dịrị unu na mma, ya dịkwara unu na mma n'ụbọchị nke taa. Ekelele m Chukwu ndị Igbo maka ihe niile na-eme otu anyị na-ekwu. For years anyị na ha ana m send projection na project ka ha nye anyị momentum, ka ha nyere anyị aka n'ihe anyị na-eme. And finally, ozi anyị na-ezi ahụrụ a anyị na-eziga n'eluigwe, o ruo n'eluigwe ntị. Ala Igbo na-agba aghara. Ekele m nnụ nke ukwu ndị Igbo, ekelere m nnụ rinne ndị Igbo, ka Chukwu okike abịa ma gozie unu, chekwakwa n'ụlọ. Ihe anyị na-ugbu a wụ mgbe oge ruo mgbe anyị ga-agbapụta ụmụnna anyị ndị Igbo n'ohu. Ihe a wụ oge anyị ga-azọpụta ndị Igbo n'ohu anyị nọ n'ime ya. O si etinyere oge ruo, na-ekelere m nnọọ. Nga nnọọ ha na-ege m ntị, nga nnọọ ha na-ege ihe mkpuge. Chukwu okike gozie nnụ n'afọ ọhụrụ a, n'arọ ọhụrụ a anyị na-aba, ka ọ dịrị nnụ na mma. Ka Chukwu Chineke gozie nnụ, chekwa nnụ. Ihe ọbụla unu kpara aka ya dịrị nnụ na mma, ya dịrị nnụ na mma n'ahịrị anọ ka ala Igbo na-eke Nkwọ Orie Afọ, ya dịrị nnụ na mma. As the Biafran spiritual leader, asị m na ihe ọbụla unu tiri aka ụmụ Igbo, ọ ga-adịrị unu na mma. But ọ dịkwa mma asị na a ga-agụ onye akpara akpa na akpara ya akpa, ụmụnna ya lawa ya eso na ha. Ndị Igbo agwọ nọ n'akịrịka. Ala Igbo na-achị achị, ala Igbo na-agba aghara. Ile anya ihe anyị nụrụ na Disemba, ekpukpere arụ ndị ọcha butere na anyị. Aga m ekwukwa ihe gbasara IPOB, aga m ekwukwa ihe gbasara Nnamdi Kanu. As the Biafran spiritual leader, ihe gbasara IPOB na Nnamdi Kanu ọ ga-apụ m n'ọnụ. Daga Maazị Nnamdi Kanu apụta. Arụ ndị ọcha butere na anyị, Christianity, eji na-eri ụmụnna anyị n'ala Igbo, na-eri ha mugu. Nsogbu anyị na-enwe n'ala Igbo today wụ ekpukpere arụ ndị ọcha butere na anyị. Ihe awụ nsogbu anyị nwere today. Ije na families, ezinụlọ niile nọ n'ala Igbo, ihe na-ebutere ha nsogbu wụ ekpukpere arụ ndị ọcha butere na anyị. Ihe ewu nsogbu anyị nwere n'ala Igbo taa. Ije na ezinụlọ niile enwere okwu na ụka, ihe butere wa arụ ndị ọcha butere na anyị wụ ekpukpere ndị oshi, okpukpere nwoke kpọrọ na nwaanyị onye ọzọ tụmanye ime, kpọrọ nwaanyị onye ọzọ lagara n'eluigwe. Efulefu si na ya nyere Moses 10 commandment. Onye oshi, onye okwu ashi si na ya nyere Moses 10 commandment. Were ọpara iberibe ya, ọpara nzuzu, ọpara na-akpọ ntuli, ọpara na-ara nwoke ibe ya kpọtara na anyị. Were apụna nwaanyị, enyi ya nwaanyị kpọtara na anyị. Ihe ewe arụ, ihe ewe nsogbu anyị nwere n'ala Igbo taa. Arụ kwụsị. Okpukpere ndị ọcha butere na anyị wa arụ. Roman Catholic Church wa arụ, Pentecostals wa arụ. Nga ha ma Mbaka ma ndị otu ha ma Ebuka Obi ma na ụda idiot
ma those so-called reverend and pastors nọ n'ala Igbo ji ụmụnna anyị ndị Igbo ndị Biafra ji ha na-eri ha mugu. Ọ ga-adịrị ha na mma. O setiene mgbe anyị enwene ihe a na-akpọ Chukwu ehiri anyị aja n'ukwu. Ịma mgbe ije n'ọhịa ga-ahụ na ede gị adawala, ele ihe ị ga-eme ga-ewere aja hie n'ukwu. Chukwu ehiri anyị aja n'ukwu. Mgbe ọbụla nnụnụ ndị Igbo keleenụ Mathias Ezeaku si ya na they are working one of the Biafran people si ya dịrị ya na mma na ihe na-anọkọ ala Igbo. Mbaka na Ebuka Obi na-achụgharị ya, ọ ga-adịrị ha na mma. Mbaka hapụ Mathias Ezeaku, Ebuka Obi hapụ Mathias Ezeaku. Onye oche nwaanyị onye oche buliara ya elu nnu butere na anyị n'ala Igbo warụ. Mathias Ezeaku na-ekwu eziokwu. Eziokwu bụ ndụ. Ihe Mathias Ezeaku na-ekwu wee eziokwu na Christianity egbukpere arụ, egbukpere ndị ebutere na anyị Catholic Church na ndị otu ha wa arụ and arụ ga-akwụsị. Ekelele Mathias Ezeaku, ọ ga-adịrị ya na mma na ihe na-anọkọ ala Igbo. Ya gawa, ya garuo, ya yọwa, ya yaruo. Otu ka m na-ekwuye as onye amụma ụgwọ aka ji ọfụ, ụgwọ the Biafran spiritual leader Mathias, ọ ga-adịrị gị na mma na ihe na-anọkọ ala Igbo. Ọchụ nwa ọkụkọ nwa ada, nwa ọkụkọ nwe nwa ọsọ. Mbaka na Ebuka Obi dozie efulefu na ndị pastọ ọzọ na-achụgharị gị, ha ga ha ada. Ala Igbo ga-akpụ ha amụ n'ala. Nga ha na-achụgharị gị, ala Igbo ga-akpụ ha amụ n'ala. Otu njikwa onye otu ogeji adị ise. Popu si na ha gọzie ụmụ nwoke na ụmụ nwoke na-akpụ ntụnye. Onye ọbụla na-eti n'ebe ka ndị agbụrụ gbanwụ n'isi. Now, ị ga-aghọta ihe megeni. Gịnị kata ị ga-asị n'ihe ọjọọ mere? Mba, ihe ọjọọ mere mgbe ha butere anyị ekpukpere arụ ebutere n'ala anyị. Ihe ọjọọ. Catholic Church wa arụ, Pentecostals wa arụ, Assemblies wa arụ. Ụka ndị emere eji were ala kama n'ọzụzụ na afọrọkụ Ibeko nye ndị efulefu. Ije na afọrọkụ Ibeko ebe ndị ọgọ m n'ụlọ Maazị Nnamdi Kanu ewere ala kama n'ọzụzụ nye ndị Methodist, nye ndị Catholic Church, nye ndị Episcopalian, nye ndị Assemblies, nye ndị Deeper Life. Kama n'ọzụzụ enwe ha ala. Owowu mmụọ ewere ala ya biga arụ ga-ala n'ala Igbo anyị. Chọọchị warụ, ụka warụ, ụka ga-ala n'ala Igbo. Ndị ọbụla na-ehi ya aja, ala Igbo ga-akpata ha, ala Igbo ga-akpụ ha n'ala. Otu njikwa otu ogeji adị. Ije na parish Pope Francis nọ before emenye bishop, ọ nabatara ụmụ nwoke na ụmụ nwanyị, ụmụ nwoke na-akpụ ntụnye. So eti mmekọnye ya pope ya sị na ya ga-emerịrị na ka anabata ịkpụ ntụnye na chọọchị. Gị n'anya gasị asụ onye Igbo gasị n'ihegharịkwa mma o, n'ihegharịkwa mma. Mechie ọnụ gị iwe onye iberibe, iwe onye nzuzu, onye nzuzu. Ihe ewu ọdịnala na omenala ndị ọcha, ihe ewu otu ndị ọcha na-eji eme, ihe ewu agba ndị ọcha. Ịhụ n'ihe m gwara gị, onye ọcha nwe ego ya lụrụ nwaanyị mụọ otu nwa mụọ abụọ. Nwaanyị ya eje kpọtara ya nwa nwoke ntakịrị ọ ga na-akpọ ntụnye, because nwaanyị achọzighị ka ọ na-eji stọpụ ya. Nwoke na-akpọrọ ga ntụnye wit nwatakịrị ga na-asa ahụ ya, na-ehichara ya shoe. Otu ndị ọcha na-eji eme, otu ha na-eji eme n'Italy,
otu ha na-eji eme na Rome, otu ha na-eji eme na England, otu ha na-eji eme na ala ndị ọcha niile. 400, 500, 1000, 2000, 4000, 5000 years ago. Nye nwe agba ndị ọcha. Ndị ọcha na-akpọ ntụne. Ha na-akpọ ntụne mgbe niile. So Pope asị na ihe ewu culture ha, culture ndị ọcha. And ndị ọcha butere Christianity. Christianity eshihu from Israel bịa. Christianity eshihu from Palestine bịa. Christianity she from Rome and the Greek. Then ndị England emezi akwụkwọ, ma akwụkwọ, da akwụkwọ, akwụkwọ adịzie permanent. Onye ọbụla ịhụ onye Igbo si gị na Christianity shi Israel bịa, onye ahụ wu idiot, onye ahụ wu efulefu ọgụma akwụkwọ. Any reverend father ọbụla si gị na Christianity shi Israel bịa, ọgụma akwụkwọ. Akwụkwọ ọgụrụ onye furu ụkpọrọ, onye idiot. Ma o nwere doctorate degree in stupidity, doctorate degree in philosophy, doctorate degree in a bullshit, studying the religion of his slave masters. But ọma ihe ọdịnala na omenala nna ya, ọma ọdịnala nna ya, ihe ọma warụ ndị ọcha kụziri na ha. Ala Igbo na-agba aghara aghara. Ndị reverend father, ndị pastor, ndị amaghị ọdịnala Igbo, amaghị omenala Igbo, amaghị mmụọ ndị nọ n'ala Igbo, amaghị mmụọ nọ n'ala nna ha, amaghị efulefu ihe ndị ọcha butere na, amaghị James and John and Zebedee, amaghị ihe Paul kwuru na Ephesus, amaghị ihe Paul kwuru na Philadelphia. Philadelphia nọkwa na America. No, ndị eriri ndị Igbo eriele nọ. Ele otu Philadelphia ji nọrọ na America. Philadelphia anọghị na Israel. Angel of Philadelphia. Ele ebe Philadelphia nọ? America. Eriele ndị Igbo, ndị Igbo ndị eriri eri. Rie ha, rie ha tọtọ. Pope asị nwoke na nwoke kpọma ntụne, na nwoke na nwoke na-akpọ ntụne, na a na-agọzi ha. Hey, ndị chọọchị ọbụla ha na-ebe na-eti na ọrịkwa mmanụ na ihe ga-emebiri ha religion ha. No, nnọnwụ ndị iberibe, nnọnwụ ndị nzuzu. Ihe awụhụ religion nọ, ihe awụhụ okpukpere nọ, ihe okpukpere eji gbuo nna nọ gbuo ha. Ma ndị akwe na n'ime olulu, ma ndị akwe na n'ime mmiri, ma ndị amara eriri ma ihe eriri ha nwụọ. Ekpukpere enwe arụ, ndị arụ ga-ala. Ọ bịara nga mmadụ egbuna m mgbe ọ ga-ala mkpu apụkala ya, bụta ekpukpere ebutere na anyị wa arụ abịagbuole ndị Igbo. Ya alama mgbugbu ga-apụ ya, ọrịa dị iche iche ga-eme ha. A sị na ekpukpere arụ laa n'ala Igbo, ka ndị Igbo mara onwe, ka ndị Igbo mara Chukwu, ka ndị Igbo nwere onwe. An awakened mind, a na-eri ya ọrụ. Ụbụrụ a na-eri ọrụ. N'ụbụrụ onye hụrụ nwaanyị onye ọcha nọ na pepa ebulara ya elu, ya sị na nye ewu nne ya dị ya nsọ. Nzuzu of the highest. Nzuzu a na-ama otu na-eji ekpe, iberibe. Ndị ebutere n'anya ụchụ n'ala Igbo. Ala Igbo na-agba aghara, ala na-agba aghara. Ndị ọcha buru ụchụ dọmara anyị n'ala Igbo. Chineke, ala Igbo na-agba aghara. Ala Igbo na-achị maka ụchụ ndị ọcha butere n'anyị. Butere n'anyị Mary, butere n'anyị Joseph, butere n'anyị ọkpara iberibe ya, butere n'anyị nna ha arụ, nna ụchụ na-ara nwaanyị onye ọzọ n'ala Igbo anyị. Ala Igbo na-agba aghara. Chineke,
ihe ọjọọ. Ekelele m Pope Francis. Ekelele m ya. I love Pope Francis for imeghe anya anyị. Ọnwa anya their working one etetele n'ụra long time ago. Imeghe anyị onye nzuzu dị ka gịnị igegeme ntị na ahụ na-agba gị ngere maybe what is doing is the devil. Idiot. Ekpukpere ndị pastor na priest na-atụ ya ego ị na-emewu for the devil. Iwe okele idiot ka ewu efulefu. Oke nwoke ha ka gị jere skuulu jee ala bekee ịka anụ na arụ na nzuzu ndị ọcha. Iwe ewu ka ewu. And ana m asị ka m zụọ gị ndụ ugbu a na ịchọ m ịgbanye ihe na ịchọghị igele ntị, ịchọla ka ịgbanyụọ ya ka ijee gere ebe ekwuge ohele Biafra. Nna aga enwere onwe Biafra aga-abịa unless ma ndị Igbo amatara ha onwe, amatara ha Chukwu, sọpụrụ Chukwu, kpee n'ala, mezie mmụọ nọ n'ala nna ha, emezie kanal ọzụzụ, emezie ekwensu n'ala Igbo, emezie nne m Chukwu, mezie udo, mezie mmụọ nọ n'ala anyị. Mmụọ nọ n'ala anyị arị mma maka asị na nkụ nọ na mba na-enyere mba anyị. Ndị Igbo nna aga enwere onwe maka nna ama onwe. Ihe ndị ọcha dọmana na anyị wa arụ, and arụ ga-ala n'ala Igbo. Arụ kwụsị, arụ okpukpere ndị ọcha. Arụ onye Mbaka na-efu Ebuka Obi enyi nwoke na-akọ bullshit na-asụ tongues everyday, na-edisivu ụmụ nwaanyị na-enweghị di, na-edisivu ụmụnne anyị ụmụ nwaanyị na-enweghị di. Bullshit. Chineke, ala Igbo na-agba aghara. Chukwu anyị, Chukwu mmụọ nọ n'ala anyị. Before ndị Igbo agbara ọsọ bịa n'ala Igbo, Chukwu anabata ha. Mmụọ Chukwu eyunify ya mmụọ ọzọ nọ n'ala ahụ na that region. Enwere akpịrị ọmụmụ, enwere mmụọ dị n'iche. Ala wụ mmụọ kara aka, aja ala wụ mmụọ siri ike, ala wụ mmụọ, Amadioha wụ mmụọ, God of Thunder, mmụọ na-apụ na-abata. Kamala ọzụzụ wụ mmụọ. Ịnụ mara ige mmemme ntị na ha gwa mmadụ ngere. Ịchọghị ịnụ ihe chọrọ ịnụ St. John kwuru, Apostle Paul kwuru, James kwuru. Enwere ka gịnị ngị ha. Ịchọghị ịgba onwe gị eziokwu. Ị chọrọ onye ga na-afụ gị briz. Ịchọghị onye ga-asị gị ọrịa ga-egbu gị. Jee ṅụọ akọm sirop, jee ṅụọ dogoyaro. Ga-ewere gị na-ekpetukwa ekpere na-ekperere Mary. Enwere ka gịnị ọ gị ka m na-agụ Igbo ka inwe ewu Awụsa. Ịchọghị ige ntị. They are working the one tetere n'ụra. Who the behind of the Pawan Tapa? Who na ndị agba n'anya okpe hapụ ihe niile pụta na-achọ ka ụmụnne anyị tete n'ụra. Ha jụ mgbe ọbụla onye Igbo chọrọ ịzọpụta nwanne ya, nwanne ya ga-achọ igbu ya. Nnamdi Kanu chọrọ ka ọ zọpụta ndị Igbo. Ele ndị na-egbu ya mma mmiri na ndị IPOB. Ele ndị na-egbu Nnamdi Kanu, Nnamdi Ezebiro Kanu. Ele ndị na-egbu Nnamdi nwa Ezebiro. Ele ndị na-egbu ya mma mmiri. Ndị IPOB. Ndị ọdụmere n'ọkwa. Ndị DOS ọdụmere n'ọkwa na-egbu ya mma mmiri, na-eri ya ụgba krọtịlị. Onye ma mmadụ na-egbu ya.
And as they are working with one of the different people, one Mazi Nnamdi Kanu or working, ya will go to work Kanonta. Ya no Ojumofo na Chikedozie Mona Ebekete. Ali Igbo chile yukwu abuelu. Maka Ojumofo na Chikedozie Mona onye ọjọọ. Ndị ọjọọ jọrọ njọ. Ali Igbo ga-akpa ha eze. Enwe nwanne Maazị Nnamdi Kanu ya na Ojumofo na Chikedozie Mona akpa ekete. Ala chile yukwu elu. Enwe onye afarukwu Ibeku ya na Chikedozie Mona na Ojumofo na akpa ekete. Na atọ ala chile yukwu abuelu. Onye ọjọọ jọrọ njọ. Enwe nwaanyị alụrụ alụ na Mbreji Ezebino na Mbreji Israel, His Majesty Israel Ezebino Kanu. Nwaanyị ehu na Chikedozie Mona na Ojumofo na atọ na akpa ekete. Ala chile yukwu abuelu. Ala kụọ ya tụbanta ya. O nwere onye ikwu na ibe ezinụlọ Ezebino Kanu ya na Chikedozie Mona na-akpa ekete na-akpa nkata na-eri Maazị Nnamdi Kanu gbakọrọtele na-egbu ya mma mmiri. Ala chile yukwu abuelu n'ahịa na-anọ ka ala Igbo. Ala Igbo na-agbaghara aghara. Eji m ohere a na-akpọ Kanu nta si Kanu nta enyi m nwoke na eprotekti Ojomofo nwe onye ọjọọ jọrọ njọ. Eprotekti wụrụ Ojomofo. Bịa gwa ndị Igbo ihe Ojomofo mere. Ana m ahụ everywhere na social media a na-asị Kanu nta meneke, Kanu nta gba nkịtị. Kanu nta bịa gwa ndị Igbo ihe Ojomofo mere Maazị Nnamdi Kanu. Pụta bịa gbuhere ndị Ife ahịa, gbuhere ndị Igbo ahịa ka ha hụ na Ojomofo na Ozokoyo riri Maazị Nnamdi Kanu gbakọrọtele gbuo ya mma mmiri. Kanu nta pụta bịa gbuhere ndị Igbo ahịa, gbuhere ha ahịa. Eleghị na eprotektịrị Ojomofo ahụghị gị n'anya. Ojomofo kpọrọ gị ụgwọ. So eprotektịrị onye gbuhere ndị Igbo ahịa. Gwa ha ihe Ojomofo mere Maazị Nnamdi Kanu. Gwa ha otu o ji nara ego na federal gọọmenti. Ndị enyi gbakọrọtele gbuo ya mma mmiri. Ala Igbo na-agbaghara aghara. O ihe mere ni ndị Igbo ahụhụ nwanne ya n'anya. Onye chọrọ ịzọpụta ndị Igbo, onye Igbo ga-eje gbaa ya ụkwụ, gbuo ya. Years ago n'Imo State, o nwere one guy isi ala bekee lọta. Ahụrụ m ya n'Owerri. Ọ na-eji umbrella agagharị. O si America lọta. Ya na-achọ ụzọ election na ya chọrọ ịlụzi Imo State. Emere ha gịnị? Ha egbuo ya, gbufuo ya. Ndị Igbo na-egbu nwanne ha. Ya wụrụ mgbe ala Igbo wa ala Igbo, onye gburu nwanne ya, ala ọ ga-ahapụ ya? Mba. Ugbu a ebutere ya n'arụ kụdachicha mmụọ niile e nwere n'ala Igbo n'ime chọọchị Jesu Kristi arụ. Ugbu a nsogbu nọ n'ala Igbo. Ala Igbo na-agba ụghara aghara. Ala na-agba aghara. Chineke, ala Igbo na-agba aghara. Ekelene m nnọọ. Ana m asị na ndị niile nga ha na-egbu Maazị Nnamdi Kanu mma mmiri, ọ ga-adịrị ha na mma. And obi ga-atọ m ụtọ mgbe Kanu nta ga-apụta meghe ọnụ sị lekwe otu Ojomofo na Ozokoyo ojiji sabotage Maazị Nnamdi Kanu.
See, lekwa otu OJOO ji sabotage Maazị Nnamdi Kanu. Lekwa otu OJOO ji sabotage Maazị Nnamdi Kanu. Obi ga-atọ m ụtọ. Because ama m reason o ji ọ chọghị ịpụta bịa gba ndị Igbo ihe mere. Chineke, ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Ekelere m nnọọ ụbọchị taa. Ihe ọma mere n'ụwa niile, na ndị ọbụla amatala na ihe na-ahụ na social media ndị pastọ apụta ha na-akọ rubbish. Those people are idiots. Any pastor kwugo any rubbish, say na they are working the one of the Biafran people. Master Prophet so no idiot. Ogo akwụkwọ, ọma akwụkwọ, ogo history. Ya go history. Oge were akwụkwọ ahụ gbaa ya ọkụ. And the best thing ha ga-emewu jee jụọ pope ajụjụ, or bịa jụọ m ajụjụ, na-ebughere ha ahịa. The man translated the Bible, King of England, mgbe a chọrọ ịchụpụ ya maka ọ na-akpọ ntụli, and a chọrọ ha ka ọ mụta nwa ka o nwee ike nwee nwa ga-asọ seed ya. Ọ chọghị ịlụ nwaanyị, so ha na-achọkwa n'ụzọ ha ga-eji achụpụ enyi ya nwoke ya ajụ. So ha ebido si na ha ga-ewepụ ya as king, because ihe awụ nye king kwesịrị ime openly. Normally king na-eme ya na hide na-eme, but onye ke na parade with enyi ya nwoke everywhere. Ọ chọghị ndị nwaanyị around him. King ndị ọzọ na-eme ha edome nwaanyị ha na-amụrụ na ha nwa na-ekwe enyi ha nwoke, but King James achọghị ụdịrị ihe ahụ. Ọ bụghị hypocrite, onye eziokwu. Ha achọ ịchụpụ ya. The best lawyers e nwere na the kingdom abịa na-achọ defend ya, na-achọ isi na mba na onwe ihe ya na the boy na-eme. Ya sị mba na ya ga-eji aka ya defend onwe ya. Uru that day ya abatasị ha. The same thing ya na-eme unu na-achọ ịchụpụ ya n'ọchịchị. The same thing ya na-eme unu na-achọ igbu ya n'ihe Jesus Christ mere. Jesus Christ did the same. Jesus Christ has George. I have John. Why are you? Why? Ọ gịnị mere m ji chọọ igbu ya? Ọkụ anyụ. Ndị Igbo, onye ọbụla larie. So King James translated the Bible mara na story akọrọ story Jesus wụ story nwoke na-akpọ ntụli. Onye na-ejishi John the Beloved. John the Beloved. Akwa na hụla that picture. John the Beloved. Akwa na hụla ya mbụ. John the Beloved. Nwoke bịara bịa dakwasa nwoke ibe ya n'obi. Ihe mere gịnị? Ihe ọwụ ndị na-akpọ ntụli. Ọ nwere ọzọ m ga-eji nnụ. Lekweke. Gị nọ n'ụlọ Nigeria ịma ihe. No problem. But lekweke. Nwoke dakwasara nwoke ibe ya n'obi. Ihe ọ gịnị? Ndị na-akpọ ntụli. Ihe ewu so-called Jesus Christ na John the Beloved. So asị John the Beloved omimi gịnị? John onye ya na ya na-akwa iko. Onye ya na ya na-akwa iko. Onye omimi. The one he loved. John, the one Jesus Christ loved. That means the projection of those days na Jesus Christ na ntụli. Now, ihe
just nimkuru nye King James kwuru, and the pictures gosiri na ọ na-akpụ ntụnị. So onye Igbo, onye Biafra, onye nzọpụta gị nwe onye na-akpụ ntụnị, ihe na-emegbu obi. Ndị Igbo nọ na IPOB, so onye nzọpụta nọ nwoke onye ọcha King James si na-akpụ ntụnị. Nnewo ndị iberibe, ndị nzuzu, iberibe nnọ enweghị atụ. Onye nzọpụta gị nwoke onye ọcha na-akpụ ntụnị. Lee m agwa gị, nwoke onye ọcha ahụ never existed. Jesus Christ ọ gaghị ije n'elu ụwa. Christ wụ God of the Greek, Christos, Christ, Christos. Jesus a na-ekwu okwu ya, enweghị onye amụrụ, ka anyị si enweghị onye amụrụ na Palestine 2000 years ago aha ya bidoro na J. So hende ji rie nnọọ rie nnu bullshit. Ndị Igbo pụtanụ from ekpukpere arụ, pụtanụ n'ime ụka, jee chinụ n'ọdịnala na omenala. Hapụnụ nne rubbish bullshit Mbaka na Ebuka Obi na-akọ. All those prophets, so-called prophet pastors, ele kende Yoruba, Oyokome, Kumi, very soon, these people, Galambuka, all those youth, Baba, all these Yoruba pastors who made in the job, Honey mega alacha one by one. 2024, all these pastors who they made in the job, Honey mega ala one by one. But 2024 get end. No, they are working the one say Elaine Hemen. In the hand, most of them got lacha. Can I? Ekelemen Nundibo, Yadrin Nama, Chuku Goziano, Yadrin Nama, Shino Naro Pota, Christianity war, Church war. You need a Bible and wake away joke. Here, who fabricated, plagiarized document. And when you were joke, even though they came her agoleri, no problem. All you na line a copperna tinga hijime godika hinde or historical things. In the windows. Awaro kahabutri na line and aro gala. Ekelemen no nine. Masa no jia. Ya na ozuma de ntakịrị. Mee no otogologo. Mee ntakịrị na agbasa na ya. Nwa ohere mee ntakịrị 1 minute ka ndị mmadụ na-anụ ojii na chọọchị warụ, Catholic Church warụ, Pentecostal warụ, Presbyterian warụ, ndị priest na pastor na pope na bishop ha warụ. Maka onye ha na-promote onye na-ara nwoke, onye na-akpụ ntụli. Shine na-arụ pụta. Ndị POB shine na-arụ pụta ka mmụọ n'ala Igbo mee ka anyị nwere onwe. Ana waiting the mind ana eri ya ọnụ. Onye tetere n'ụra ana eri ya ọnụ. Ịmara Chukwu mara onwe, Chukwu amara gị. Gị nwere onwe. Chukwu gozie nnụ. Ndewo. Eji m ohere a na-ekele na-asị ka Chukwu chekwa Maazị Nnamdi Kanu. Ihe m na-ekwu an independent thing as the Biafran spiritual leader has nothing to do with IPOB. Ana m ekele Maazị Nnamdi Kanu ka Chukwu chekwa ya, gozie ya, ka mmụọ nọ n'ala Igbo chekwa ya, ka ọ pụta na ndụ na ahụ isi ike na ihe na-anọkọ ala Igbo. Eji m ohere a na-ekele nwaanyị kara aka kajara akaja, Madam Nne ya anya, the woman behind every successful man. There is a woman, and nwaanyị hụ Madam Nne ya anya. Eji m ohere a na-ekele ha Chief Ogbuefi
na-ekele Maazị Ejiasị, na-ekele lọya akara aka kajara akaja barista lọya Ejimakọ, alọya Ejimakọ kara aka, ọlọya kajara akaja, na-ekelekwe Kanụ Nta, na-asị ka Chukwu gozie ha, chekwa ha n'afọ ọhụrụ anyị na-aba. Ndị Igbo ya dụrụ na mma, ya dụrụ na mma. Ekelekwe m enyi m nwoke Ekene Christopher, ya dịrị gị na mma n'ahịa na-anọkọ ala Igbo. Ise ise ise, ya dụrụ na mma, ya dụrụ na mma. Ise.